tupu anyị aga ezumike anyị gwara unu anyị lọghachite na anyị ga-eleba anya na ole ndị otu ndọrọndọrọ ọchịchị a dị n'obodo anyị bụ Naịjirịa. Maazị nwanne ya Akụneme, anyị alọghachitere, aga m abịa ebe ị nọ ugbu a. Ọ bụrụ na ile anya ị ga-ahụ n'obodo anyị bụ Naịjirịa na ihe a na-akpọ ndị ndọrọndọrọ ọchịchị political parties na ha ka nkụ. O nwere ike ndị na-anọnyere anyị ugbu a amaghị ọnụọgụgụ ole ha dị. Ana m achị ka biko ịtapịara ya ọha na eze ndị Igbo ka ha wee mara. Ọ dị mma nna m, dịka m si chọpụta, achọpụtara m na ọ dị 91 ya bụ otu ndọrọndọrọ ọchịchị enwere na Naịjirịa ugbu a. 91 ka anyị kwuo ebe ọtụtụ mmadụ ga-esi ghọta 91 political parties ka enwere na Naịjirịa ugbu a. Mana dịka ha na-ekwu ya, anyị na-asị otu a ka o kwesịrị ma ọ bụrụ otu a ka o kwesịrị. Ya kpọrọ ya ọchịchị onye kwuo uche ya. Onye ọbụla itozue inweta otu nke gị, mezue ihe iwu kwuru. Anyị ghọta na ndị na-ahụ maka ya bụ ndị a na-akpọ ndị INEC ga-enye gị otu nke gị. Ya mere, dịka ị jụrụ mụnwa, ihe nwere ugbu a bụ 91. 91. Ka ihe mere o ji dị ka ọwụ naanị ndị otu ndọrọndọrọ ọchịchị abụọ ka e nwere n'obodo anyị bụ Naịjirịa. Ile anya ị ga-aghọta na ihe gbasara otu ndọrọndọrọ ọchịchị dịka n'ihi na obodo anyị bụ Naịjirịa oge ụfọdụ a na-agba ka o si dịrị onye. Oge ụfọdụ ndị ugwu, ndị Awụsa nwere ike nwee nke ha, ndị Fulani nwee nke ha, ndị ala Yoruba nwee nke ha, ndị Igbo nwee nke ha, ndị Ibibio nwee nke ha, ndị Efik nwee nke ha. Ị ga-aghọta oge ụfọdụ ya ihe butere eji nwee ọtụtụ ndọrọndọrọ ọchịchị a. E kwuru na e nwere asụsụ 225, 250 dialects and tribes ka e nwere na Nigeria. Se nke pụtazi onye ọbụla na-achọzi nke ọhụrụ nke mụnwa nke anyị na-aghọta. Nwanne anyị nọ ebe a, nwanne anyị nọ ebe a. Nke abụọ bụrụ na o nwere oge nghọta ama m maka na-eme ya ugbu a na ndị ọchịchị otu ndọrọndọrọ ọchịchị ọbụla a na-enye ha, o nwere ego a na-enyepụta otu ndọrọndọrọ ọchịchị ọbụla. So nke kepụta na mgbe ekepụta onwe nke ya ego ahabata, mgbe o repụta onwe nke ya ego ahabata. Ma o ruokwa mgbe a ga-azụ ọchịchị nke nnukwu, o nwere ike ndọrọndọrọ ọchịchị ndị na-ele anya onwe nke nwere mpaghara na steeti niile enwere na Naịjirịa. Mana ọ bụrụ na ọ dị otu a dịka ajụjụ m si dere, n'ihi na ile anya na obodo anyị bụ Naịjirịa ugbu a, ajụọ nwatakịrị ma ọ bụ ọtụtụ ndị mmadụ sị ha na a na-aga ime ihe mbịa ya ka onye isi ala, na onye ka ị chere na ọ bụ onye ga-enwe mmeri. Dịka ị kwuru, enwere 91 political parties. Mana ile anya dịka m kwuru, ọ wee nụ PDP, gịnụ APC, ijisi ike gịnụ APGA, nke a nke ndị nọ na East, gịnụ APGA. Ma na-ajụ, ichere na ọ bụ ihe kwesịrị ekwesị ebe ọ bụla enwere ọtụtụ ndọrọndọrọ ndị otu ndọrọndọrọ ọchịchị n'obodo anyị bụ Naịjirịa, onwe ndị ma ndị ha wụ, ọ bụ ihe kwesịrị ekwesị na ekwesịrị inwe 91 political parties na Naịjirịa, ka ọ wụ na ekwesịrị ibilata ya ka ọ bụrụ pati abụọ na-anụ aha ya ma ọ bụ atọ. Ọ dị mma nwanne m nwoke, ka anyị bulata onwe anyị azụ ntakịrị. N'afọ 1959, oge Naịjirịa chọrọ inwere onwe ha, ihe nụ oge ahụ ndọrọndọrọ ọchịchị atọ. Enwere National Council of Nigeria and the Cameroons nke Nnamdi Azikiwe bụ onye isi ya. Enwere Northern People's Congress nke Ahmadu Bello bụ onye isi ya. Enwere Action Group nke Ọbáfẹ́mi Awólọ́wọ̀. Ile anya oge a ga-enweta na ndọrọndọrọ ọchịchị na-atọ ụtọ, n'ihi na onye ọbụla ma ebe ọ banyere
obere nwa eku n'aka ma ndọrọndọrọ ọchịchị ole n'ebe ahụ. Ọ ma ebe nne ya na nna ya nọ, ọ ma ebe nwanne ya na ikwu nne ya nọ. N'afọ nke a nọgidere ruo n'afọ 1963 oge a sị Naijiria bụzi repọblik. Oge Naijiria bịa bụrụ repọblik, repọblik ahụ bịa bụrụ nkwa ihe ndị so ya n'ime, abịa nwee nkewa n'etiti ndị NCNC na ndị Action Group. Oge nke ahụ gaziri, abịa nweta ọpụga United Progressive Grand Alliance, bịa nwekwa Nigerian National Democratic Party NNDP. So n'ihi ya nke 1963 tupu ile anya ndị agha ewere ọchịchị, oruzie n'afọ 1979 ruo oge ọzọ enwere ihe gbasara ndọrọndọrọ ọchịchị. N'afọ 1979 enwere ndọrọndọrọ ọchịchị isii: National Party of Nigeria (NPN), Nigerian People's Party, Great Nigerian People's Party (GNPP), United Party of Nigeria (UPN), People's Redemption Party (PRP) na National Advance Party isii. Oge ahụ ilekwa anya gị mara na ndọrọndọrọ ọchịchị dị ụtọ. Ọba aha a na-agụ agụmakpa ihe na-ekwu elebe aga banye aka. Ya dị ụtọ. Isii ihu gafere, emechaa ya ndọrọndọrọ ọchịchị na-eje tutu ruo kwa n'afọ 1983 oge ndị agha batakwara ọzọ. N'afọ 1993 oge onye isi ala President Ibrahim Babangida butere nke ya, enwere naanị abụọ: SDP Social Democratic Party na NRC National Republican Convention. Ị ga-aghọta na ndọrọndọrọ ọchịchị dị ụtọ, nke pụta na onye nke SDP bụ onye si na ndịda gara n'ebe onye ya na ya na-azọ ọchịchị gaa n'ezi ya merie ya. Ndọrọndọrọ ọchịchị a dị ụtọ. Ndị mmadụ ma ebe ha ga-etinye aka, ndị mmadụ mana ọ sọsọ abụọ. N'afọ 1999 adị atọ ndị nke pụtara ihe: People's Democratic Party, All Nigerian People's Party na Alliance for Democracy. Ya nwe atọ ndị mmadụ ma ebe ha nọ. Nke ahụ gafere. N'afọ 2003 20 ndị ndọrọndọrọ ọchịchị 20 bụ ndị wepụtara ndị ga-azọ ọchịchị nke prezident. Ịghọta na ọ na-enye nsogbu. Oge a ka ị bịara fụzie na nsogbu batara n'ime ịbịanye aka. Mgbe chee ka mmara gị atụ, ịbịa enwere ADC, enwere APC. Onye na-agaghị akwụkwọ ọla anya ebe ahụ nke dị ya mma otinye, o nwere ka ọ chọrọ ịbanyere APC, ọ bụrụ na ADC. N'ihi nke a, anyị ga-aghọta na ọtụtụ ndọrọndọrọ ọchịchị enyegharị obodo anyị aka. Ya ihe mere na oge ụfọdụ ịbịa asị na onwe ihe ndị bekee na-akpọ void votes abịa karịa, n'ihi na achọrọ m ịbanyere ndọrọndọrọ ọchịchị nke a, mana ile anya n'ihi na eje m akwụkwọ, ha abụọ eyie ibe ha ma ewerezie bịanye nke ọbụla sọrọ m, n'ihi na achọrọ m itinye nka, n'ihi na aghọtaghị m nke ọ bụ. Imechakwa ugbu a ha dị 91. Ama agwa gị ihe ndị nke na-eso ya ka anyị na-aga. Ile anya gị hụ na ihe ndị a gosiri dịka m jụrụ gị sị kee ọ dị mma na a ga-enwe ọtụtụ ma ọ bụ na a ga-enwe ebe ebiri ya ebi ka ọ katụ mma. Mana n'ihi nke a anyị ga-aga obere ezumike. Ọ bụrụ na ị nọ ebe ị nọ na-anụ ihe ọ na-ekwu, ị ga-ahụ na ọ gụọla otu o si bido, mana ihe ha ntị ọfụma, ị ga-enweta ofu mkpụrụ ihe wu ihe bara uru, nke wụ na ihe ndị a niile nwere ebe o bidoro, mana ka ebe ọ ga-akwụsị ka ha ga-eme ka ọ dịrị mma. Agala ebe ọbụla. Mgbe anyị lọghachitara, anyị ga-abara ihe dị otu a. Ọ ka gwara oge ndọrọndọrọ ọchịchị na isi mbido telivishọn ebe a na-akpọtụ ka anyị nọ. Chere, anyị na-abịaghachita.